then company name is Ajip Company. Ajip. That is the people are doing all these things. What makes us to be one Nigeria is only oil and gas. Without oil and gas, nothing like one Nigeria. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na ọtụtụ ndị mmadụ na-achọpụtazi mmanụ gas na mpaghara dị iche iche nke ala Igbo. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Nnukwu ọkụ ọgbụgba dị egwu esila n'ime ala wee wepụta dịka a na-egwu olulu esi enweta mmiri n'ime ala bụ nke ama dịka borehole n'olu bekee. Nke a mere n'ogbe ama dịka Federal Housing Estate nke nọ n'obodo Ugwu Ogonike nke nọ n'ime okpuru ọchịchị Enugu East nke steeti Enugu. Dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe e gosiri ka ya bụ ọkụ ọgbụgba si wee soro mmiri wee si n'ime ala wee na-amapụta. Ya bụ ọkụ ọgbụgba bidoro n'abalị ụnyaahụ bụ ụka bụ mkpụrụ ụbọchị nke 29 nke ọnwa Ọktoba n'afọ 2023 bụ Sọnde 29 Ọktoba 2023 wee gbagide ruo n'ụtụtụ tata bụ Mọnde bụ mgbe ndị ọrụ mmenye ọkụ nke Enugu steeti ama dịka Enugu State Fire Service lụgidere ọgụ wee merie ya bụ ọkụ. Asịla na Solex si kama lere onyonyo ya. I think say the pump champion. They go look chemical when they go look away. See, this is not This is what we have done at Amankpaka Estate. We have cordoned the area with this caution tape. As you can see, it is security secured now with this cordon. So I'm here with the security chairman of Umbriuku local government, Honorable David Ekete. We have cordoned the area. The place that the fire ignited with the gas when we are drilling the pipeline. You have secured the area through this cordon. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ihe dịka afọ gara aga, ọ dị nke afọ gara aga, onwebugokwa mgbe enwetere ụdị ha na obodo ama dịka Amaoji n'ike na n'ike ahụkwa na steeti Enugu bụ ebe mmadụ jere igwu olulu esi enweta mmiri n'ala wee gwupụta ọkụ. Ya bụ ihe wee na-egosi na ihe a akpọrọ mmanụ gas nke ndị bekee kpọrọ liquefied natural gas LNG. Ya bụ mmanụ gas o buru ibu na steeti Enugu. Maka ndị na-ahụghị nke ahụ bụ nke mere n'afọ gara aga, nke mere na obodo Amaoji n'ike n'ime steeti Enugu. Ka anyị nyere anya n'ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. Good afternoon. I am the Public Relations Officer, Nigerian Security Service, Enugu State Command. My name is Chief Superintendent Denny Manuel Iwuchukwu. For about 3 days now, our surveillance men got the information that there's fire outbreak in this locality known as Amaoji Nike in Enugu State. The commandant of Enugu State Command, Commandant Ivy Africa, mobilized our men to the scene to ensure the safety of life and property. And coming to this place, a lot of things were discovered.
it was discovered that the management of the school, Caritas University Enugu, engaged the services of water drilling company to drill a borehole for the school. And as the water drilling company were going on, as they have gotten about 1,000 feet down the earth, and they discovered the gas emission. And the company quickly pulled out their machine and reported back to the school management. And the school management eventually also contacted the safety agencies to come to their rescue. The fire services here, the Enugu State Fire Service, the Federal Fire Service, the NEMA, the SEMA, the Civil Defense, the NESRA, and the DPR, and so many other groups were here trying to put out this fire. A lot of thousands of liters of water and the chemical has gone into this fire, yet the fire refused to abate. It was discovered that it's been suspected that the water is coming from natural oil gas deposit beneath the ground. Since NNPC came here and confirmed that there is no pipeline network within this axis. Ọkwa ikirichala nke ahụ. Ihe a na-ebute m n'otu ihe na-agwawa ọtụtụ ndị mmadụ bụ ndị nọ m nso, na-agwawa ha mgbe ọbụla si ha na ihe a niile a na-emekwa n'ụwa Nigeria na-ewepụ maka onyinye dị iche iche nke nọ n'ala Igbo, ihe dị iche iche Chineke tinyere n'ala Igbo, ya na otu ndị Igbo si wee bụrụ ndị mara agba mbọ, ndị Igbo si wee bụrụ ndị mara ka esi emepe obodo. Ndị obodo Nigeria ma ndị ugwu ma ndị ofe mmanụ aka ejirila aka ha wee chụọ ndị Igbo ọsọ si ha lawa. Mana maka onyinye amara dị iche iche a niile nke Chineke wukọnyere n'ala Igbo, ọ ihe mere aka eji wee na-eti nwa Nigeria wee ruo taa. Wee bụrụkwana ihe mere ha ji wee na-enwere ndị Igbo anya ụfụ dị iche, anya ụfụ dị egwu. Onye na-abụghị onye Igbo ọ na-ebe na-eti, ma na-enwere ndị Igbo anya ụfụ. Ọ bụghịkwa sọsọ na steeti Enugu ka a na-achọpụta ya bụ mmanụ. O nwekwala nke m nụrụ nke a na-achọpụta ka nke a na-egwuzi egwu na steeti Imo. O nwekwara ihe onyonyo ọzọ m ga-achọ ka anyị nyonyekwa anya na ya, bụ nke si n'obodo Ọkịja wee pụta, ebe ndị ụlọ ọrụ Ajip chịrịla ụdọ ọkụ wee ghajuo ebe ọbụla n'ime ọhịa. Kedu ihe a na-eme ebe a na-achọ mmanụ n'ala Igbo? Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị ma kpụdobe nso ka anyị nyonyekwa anya n'ihe onyonyo nke ọzọ, bụ nke si n'obodo Ọkịja n'ime steeti Anambra wee pụta. Ka m bịakwanụ. So nwanne anyị nwoke wee weta infọmeshọn wee nụ kapụ nnọọ na o nwekwara ebe ndị Nigeria company nke a na-akpọ Ajip, na o nwee ebe ha na-amị oyi from Ọkịja. Hey, ha wee baa na mmiri ya, ihe a Wolasi river na Ọkịja. Ha sị ka ha ga trace wee the place, ọkwa ya ka ha ji take this kind of risk na-aga ebe ahụ. Ndị ka o si wee ka ọ sịkwa na ndị boko nọkwa n'akụkụ across mmiri a. Hey, ha na-agakwa unu watch ya this video to the end ka ịfụ ụdịrị mpụ ndị a na-eme. Nke a ọkwasọ nke a na-afụ anya kwọtọfụ nke ndị mmadụ na-amarọ. Ebe ndị Ajip ya aka nwa obi wee rụọ ụdịrị akpụrụka nke ha na-arụ, were waya gechacha everywhere ma n'ime ugbo ndị mmadụ, my people. Hey, na legodu risk ha na-eteki to go there. Nna Chukwu nna chekwa ha, ya emekwana ha kwefu ka fa na-aga. Ha ji ụgbọ abụọ kwụ na afịa. Hey, ihe ndị a na-eme ndị be anyị na ọ fọrọ obere ka ha ruo ebe ahụ, ka unu were anya unu wee fụrụ nnọọ just ka unu fụ nnọọ ihe ndị a na-eme. Maka the resources ndị Igbo ka eji akpọ anyị one Nigeria, maka our oil, other resources ya nwa ka eji agụnye anyị na one Nigeria. Ka ha ji na-ezu ya na-atapụ ha ncha niile, adọchicha waya dọọ ya stretch to ebe ha ga na-epulu dị ihe niile ha na-epulu nnọọ. Chai, my people. Chukwu na chewekwa ụmụnne anyị a na-aga ebe ahụ. Now ha chọrọ ịpụta ka unu wee fụ nnọọ. Unu just use na eye see wetin these people dey do. Unu fụ nnọọ ife ha na-eme. They are going, you see.
na-afụkwa ya kwa for now. Short nu ga ha ntị. Ya also wire 100%. No, no, boy. Yeah, wire 100%. No, boy. No, about oil, after oil, I discovered oil. Yeah, I'm with the wire. This yeah, the wire 100%. No, boy, I connect some other things. Oh, boy. Yeah, about the wire. The Ajip company. The banana Bible and officer. And Isiake Okeja. Oru. That's what they are using to take our resources out. What makes us to be one Nigeria is oil. Oil and gas make us to be one Nigeria. But when you look into it, you will see that they are coming, they are working, they are onto projects. They are wire hand in the and I buy as you assure you. They have the oil, the wires. I don't know. And then a company name have Ajip company. Ajip, that is the people are doing all these things. What makes us to be one Nigeria is oil and gas. Without oil and gas, nothing like one Nigeria. So I want the whole world to see it and our people to see it. Every year in America, I office after across the Ras is here, Okeja. If I want Highland, a boy, Riju, a Cabia, in our land. Yeah, but why I can go see other things. When I go to the life evidence, I want not there for now. Ọ ka nwekwara ọzọ dịcha nnọọ n'ime ugbo ndị mmadụ. So mmiri a ha na-erufe like this wụkafa agakwa n'ebe ugbo ndị mmadụ debe ndị mmadụ kọchara akpụ gagosichakwa unu ka ndị Ajip si wee mountchaa waya ha kọnetchaa ya ha mindịrị ọdịnọọ ugbo ndị mmadụ jos na-awa ọchị nọ nnọọ ka unu fụ nnọọ ka fa si wee gosisi everything niile. Ihe ọkwa most villages dị n'ala Igbo o nwere ike ọnwụ na ihe a dịgasị ebe ahụ of which na ndị be anyị amarọ dị. So ụmụnne anyị ndị a wepụtara the time and riskie ya wee gawa ebe a ana m asịkwa Chukwu gọzie ha because onye a ka a ga-esi na-efish ndị a out na-efish all of them the hidden truth mpụ niile na aghụghọ niile ha na-eme n'ala Igbo tinyejidesia ha ncha na-awọchikwanụ ka unu fụ nnọọ ka fasiri gosisi ya everything. Biko na-eshare this video. Na-share this video please. Gosh, I'm in a room now. All my body soak for water. Man, I ain't looking at me. Hey, I'm not going to add into our. Hey, I am just going on the fire. Gana ba ya and ya was from a condom. Because from after the Tabaya was your cracker, one of the other street. In the Baya to the Tahasiko, you won. They have ever the Baya called apple. Tandaji Pugra, the Lessia, wire, and the oil. I will frustrate to see our people's farm. I maybe see already have to draw, maybe see in the buy coin. And I go on in the jacket. Half an hour lazy. Yeah, bro. Why I got maybe or on the buy. I watch a new daughter, the back of the apple. Rice. This is our gas thread. Will be rice. I got go people another part the Ajip company now the project and office is here across around Okeja. For oil when you see a wire had your trace to their pipe. Akụ ikirichala ya bụ ihe onyonyo onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ịmarala n'etu anyị si eme ya dere anyị ebumnuche gị otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ
daalụkwa gị na-eso ebere anyị esonye. Ekelekwa gị kpenasị gị jide ka iji onye asị ya jide ka o ji ị mara na ka o ji kacha mma. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụ ma Igbo ndị ọma njem ọnụ, Igbo mrụ nze mụ ọzọ. Ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.